Ngai mba inongosha. Mba inongosha na alama ebo. Be Olenyi de du. No be ba inongosha. Nke mbo buru. Mbe na buru. Na mo ya mo mbe no terbe. O terbe rute. Mbe na bo buru. No mbe na mo baru mi ale to Ubelube-Afor mbe to Ubelube-Uzuguzu to Obollo-Afor. No mbe na bo buru. Na mbo buru ba inongosha na. Mbo buru ba inongosha na. Me mba inga de konosha na mo ifuma mbo buru fuma tembe ili ya no wo. Oh, mbe liri ya no. Mo no be liri. Na be henge kana o gbalu mbe liri. Mo na mbo na nge menu me akpoma block akpoma dome ni fe dome no gbale mbe liri ba nje ko ya do sunu osha. Asiko mbo ne ma ogoko ya no nwe je ka kon be ze me gbala. Mbe bod. No ba ngba ko na nje. Okay, ngo mind let's go. Nigeria nka. Ai ruko ni le nine. Olenyi de do muru bolo ni le. Dark and lovely, art is beautiful. Culture is a statement, it defines our people. In my arts and craft, we capture nations, alluring beauty. Dark and lovely, art is beautiful. Dark and lovely, art is beautiful. Culture is a statement, it defines our people. In my arts and craft, we capture nations, alluring beauty. Dark and lovely, art is beautiful. Dark and lovely, art is beautiful. Culture is a statement, it defines our people. In my arts and craft, we capture nations, alluring beauty. Dark and lovely, art is beautiful. Mba inongosha na. Mba inongosha na bu mbe liri Olenyi de. Mbe liri Olenyi. Mbe liri Olenyi ba inongosha. O si ni furu ha na no na bu nilie. Nilie ba no. O si ni rumu gboro iri na anu. No bo nwu na ofukote na ga. To ni furu na de ke da nwu mozo de ofukote ya ha na. Igosi ha kararu mama na me na bu ile Olenyi. No mnulo he bugburu mba mu mbe na. Na awo manya biarere ba gatarere mbo madu shiburi ni. No mbe na bu Olenyi mbe na be liri. Mbe na bu buru. Nwo elibembe bo me ya gbasarere. Lara alare Obollo-Etiti. Lara Obollo-Eke. Ambo jeme no mbe na ba no ya amugbundu fu shite mbe na jemu. No bu hele gbalikporo na gbali ba ndi uge enwe megu me gbali buru. Mutaru mu hane hege bete wa. Menu bolo lele nwere alambe. Ohulo nwere ala na ma bombe. Amtenyi nwere ugbabe nwere ezojo nwere. Ombode na mbe na welire na anyi Olenyi dedo. Obdilie omni mane ha foga ma akpaligu meri me gbom na nge gbo cement abias ko na egbore cement ani ge gbo cement gbom no bu ugbo cement go suna me ha fu di man ya do very great no chode mo ya lile mbe jebetele ma mari mbelire o suna ga ma na nge ja mari mbelire no bon owukote Dara okwu. Niji kwado ihe kwuru. Ehie na Ubelube. Ma Ubelube-Uzuguzu ba na-etue mbe niile. Mbe na ba na-asịgo ụlọ n'Ubolo. Asịgo ụlọ n'Ubolo no bụ mbe. Ti bịa n'Ubolo-Afor no bụ mbe bụ ụlọ n'Ubolo. Ubelube-Afor ba ega. Ma Ubelube-Afor ba ega. And Ubelube-Eke. Na bịa na mbe Ijike bịa bụ ọkpara na ebe Olenyi. Ijike buru ụzọ ya afọ. Bugere akpa. Zọgara ala, nwetagịrị ala, tili jeruo n'ọganik m. Misi ala bụ mbe, n'Olenyi na onwe kparịrị ike kpakpo ụmụ ya kparị ike jegire, kparị ike zi jeruo n'ọganik m. N'afọ isi nka, n'ọbụ mbe na anyị na-agụsị gị nwa ọcha bụ eliri ya bụ Olenyi. Ma ya nfe elibere mbe, na onwere ụmụ ya nọ mbe na-eri ihe ọ yara, ụgbabe nọ mbe.
ụmụ ijike ezojo oke olenyi ọhụlọ tinye anya asị ka ọhụlọ naghị nọ n'azụ ụlọ n'ọba arụjibe ha mụrụ ọhụlọ ma ha arụji olenyi ha bụ ndị nọ n'azụ ụlọ ma ọ bụ na ogige aghọta ha na m na-ekwu ya n'ije na anyị bịara bụ ma anyị meme ma ndị ga-amara mara maka na ihe mara n'akụkọ ọbụghị mbụ ji gakọ na ọ bụ ndị ọzọ ọkọ na anyị na ọ bụghị na enye anyị mbe eliri olenyi mbe mana ọ bụ ndị ọzọ ọkọ na anyị bịa gosi anyị ili olenyi darụ n'isi ọhụlọ mfe na-anụ abụghị n'obu n'azụ ụlọ n'ụlọ mgbe m na-achị ejirebe asị agadi nene hesọkụ na ọhụlọ bụ azụ ụlọ n'ọbụ n'obu n'azụ obugo n'azụ n'ọhụlọ like ije na ebe a jụrụ ụgwọ ekpo na ada mụtara ada o nwere ụmụnna na-azụza ụmụ ogbokeyi ma ụmụnna na-azụ ụmụ ogbokeyi n'ọbụ ga-abụ ha n'ọbụ onye na-achụ nta ya na onye enye ji ya nwe mara bukwuru nse bọbụ jegbu nta ọlata okeme ndị be anụ okeme nwaanyị mfu ga nwaanyị zukọrọ m chi ozusu unu jeleke na ebe ụmụ ogbokeyi m jeleke na ebe nwe ogbokeyi m ma isi anatara m ya ọtụrụ ma m kporu bụ okere ogbo okoyi m ya bụ ogbo ọvọ ya ogbo ohe na okeke ndị bụ okeyi ya bụ shofere ha that family ọbaba na-azụ up till now n'iru na-ada n'ija na ụmụ ogbo okoyi mee na m kọrọgo bụ ihe jiji azị ha ọ ma ojiji adị ihe m na-akọwa bụ na emena onwe m na-enwe achị na ọ bụ ndị ọgaranya na be anyị sotere na ọ dụte nta bụ emena onwe m mara mgbe nfe liri olenyi ded so emena onwe m dị happy na mgbe ga na-akọ ndị m ọzọ evu n'ụzọ bọsịda efe akpara m eka sị m geje je mbọ m ji arụ eka ma ọzọ gbalite ndị arụọ mbe na eka na ọ bụ ili olenyi na ọ bụ akụkọ fere akụkọ ọbọbụ ma na-adọghị ịmara akụkọ mgbe ishitere mara nke mgbe ishiji afụta mgbe ifuru akpọrọ agụ chere ifu n'Obeleke o nwere ihe olenyi ụmụ olenyi ga-eji alụ ya onye na-aga na alụ ya ha kwarekwa ekpe onye na-awa aga ga-abụ okwuo ọ dọrọ otu na-echi okwuo n'ọsọ ata onye omenala ifere anyị bụgo egbu ọ ga-abụghị ndị ọzọ gbachipụrụ achịpụ meniro n'Obeleke na ịgọm ọhọ isi ala Ubolo na ịgọtaghị n'ọba alụmgodo na nsama ala ntara ha ka ma m nọghị na-agọ n'omugbu nọ m isi alụmgodo na nsama ọ bụrụ ma bịa ịkpara n'ikume ha na onye m ngara nọ n'igbe onye gọkọ ọhọ asele alụbolo na alụmgodo na nsama n'ịgọkọ n'ọhọ na mbe mfe na-agọ alụmgodo na nsama abụghị na Obollo-Afor mbe na mbe na ugwu nwale na anyị ben Ubelube-Afor ben na ọ bụ n'Obeleke emenụ ndị nsama achụkporu ha fa achụkporu ndị nsama na ịgọkọ n'ọhọ n'etiti Obeleke mte na eke Ubolo na ị ga-achị ịga alụmgodo na nsama na ịgọgọ ihe n'efu ma ọ bụ ngodo na nsama nwe mbọ na ọ bụ ala Ubolo ga-echere ka ha mgbe nwere ike ọrụmụ neta mgbe ọmụ olenyi latara mgbe nwere onwe onye ji kwesịrị like iro na Obollo-Afor ndị na-azụ ogwu na onwe ihe ji kwesịrị na-azụ ogwu mgbọm ma ị mara oge ndị si na ọ bụ ije kwesịrị omene na ọ gasị go iji aza ha ikwete na iji aza ha na ego na-eburu oke oge okulite gị na ha so ebe ndị ogwu buru na saịdị nf ndị ụmụ udude buru na udude be ha udude ekpo na-ada n'oge ọdụnọ m na nne ebe a na-azala ha meri na itodo ekpo na ajọrọ ogwu ekpo na udude ekpo shi na netena onye ebe na-azala ha meri na m na-azụ igede nneze be ha nọ m n'ikpeazụ be ha na-azala na ha nna so na-avụ ọrụ ube ekwetere ka na gaja bụ ogwu ya bụ ndị na ụmụ ha ezakọnụ ha si na ha bụ ogwu nke ụmụ udude na ọ bụghị ogwu nwaala ị na-aghọta na ogwu nwaala nọdị mana anyị bịa beleke na anyị efu ga-efu n'ala na anyị jetere ejete nọ m na nga ike dị anyị n'ọba anyị bịa ime iwere ihe anyị na-egebu m ga-enweghe na-achụkpo oge ike m na-eke ha na bụ mbọmbụ ike nọrọ ji agwụ nnehe mbọmbụ ike nọrọ ji agwụ nnehe na ikem bikọs ikem alabara asọkwa alabara enyi na olenyi be anyị na agabara enyi bụ ha mụfu n'ụtazi enyi bụ mbụ onye mbọmbụ ike na ya gwụ na ha bee ụtazi enyi na olenyi mụvere so mgbe nne ha buru na ebe ya bụ ala anyị na ha
n'ọba alụ mgbekwu nọ m naghị emegburu ọ na-agaghị itegbu omegbu n'ikpeazụ bụ ahụ manya bịa bịa sizere ala ọga na-ebu n'ọnwụ ọga ha na ihe mfu no mata na ọdụmọgwụ mfu bụ from Benue bịa shiji abịa na nne ihe bụ ọdụmọgwụ ike mụmụrụ ịsọrọta ọmụrụ ya bọọlụ jiri ji na idoma bee ji ihe nwuru ba na ndị be ji ga-abata ege bụ okporo ụmụ ya latara be nna ha bi sọtọ si agbamgụ buru mbe lagishi mbe na ọdụgụ fe irube n'ebe ji gị na ụmụ ọdụmọgwụ na ndị dọma nwere ebe ya bụ ọdụmọgwụ mbe na ije eje nta na aja agasịgị odo ni na afụ ha na-echi ọmaba ebe anyị na-echi n'ọbụ odo mgbe anyị na ha na-eme mgbe anyị amaghị na anyị na ha echi be eji eje weta odo be anyị mere n'ihe na mgbe ga na-echi mkpa onye isi ahịa ha ejiri si ya bụ onye ike ma asọkwa labara enyi ga nkwa na be ụmụolenye kọjara mmadụ na ọgwụm na ha chi bikọ na ọ bụ ụzọ ọfịs bụ esoro ya agaghị etegburu gaghị etegburu Nsukka lile ha na-efuru anyị nọ Nsukka sadide karmona na harmona na anyị eshighị eshi anyị na-ehe eshighị n'ọba Abakaliki ebe anyị sotere n'ọbụ ndị oyibo bịara ekegbe ebe anyị na-ehe anyị ga na-aza Nsukka anyị abụghị na Nsukka ị na-aghọta Nsukka na Ubele eshighị n'ọbụ ha mfe ekegbere anyị na-tere ha na nwa ndị da ụfọdụ Eluigwe Ezikoze na anyị eshighị na ụfọdụ shi daja bịa mgbe ka m ụfọdụ shi bini ya bịa n'ọnụ ebe ije gbute ego na gara gesi unu na-eshi ma anyị na-eshi mgbe a na-eke distrikti n'ọbụ na ọkpọga steeti Idoma bishije ekeweta Nsukka distrikti site na Nsukka distrikti ekeweta isi ụzọ distrikti site n'isi ụzọ distrikti gbalatara gabụ division from division bụ ekewetara Udenu sọgabụ lokal gọọmenti n'aka dịkwọta Nsukka niile toturukpo bụ na ọkpọga nna m he ọhaba egwu ebe ihe jeka ikpe na ọkpọga mgbe ụwa dọye eji isi eze aza achwa mgbe m ọgajere de mgbe m mere kọpọ de mgbe m mochikinede ọkpọga fobia bụ headquarter te Nsukka lile o oturukpo lile o te Udenu ya bụ the first district council enwere mgbe oyibo bụ oyibo ama m mgbe akatama ya mgbe ga-alụ Ubelo na egbe akpaka akpa ụzọ na-akpaka ụzọ jekọ oturukpo akatama maga ekpote ga-alụ egbiri akpaka ruo n'inyi masị onye bụ onye isi ya awa ọjị onye isi nye wanhe bọga boko na nwanna boko na achalire lele nete echichere onye Ubelo na-echichere onye Ubelo ya ọzọ na abịa n'Ubelo lere ka ọrụ rute mbe na ọ ga-abịa bụ onye Ubelo masị ya bụ isi okwe na agọmara ọjị bụ awara abịa ga alụrụ ka ọrụ tagịrịrị na Obeleke Ubele ahụ na nwanchi he n'ụka kpam na-eshi n'Ubeleke to Ubele ahụ na eji ọrụ ụka na Nsukka ukwu be eji alata eje Nsukka katidral n'ifuru anyị a na-ete nwọcha so bido na mbọ m bụ ejide kewete the first parish enwere m n'Ubeleke yes you have the second parish in Nsukka Nsukka diocese you have the first parish after Nsukka n'oge ndị shọm ndị be anyị na Ubeleke mere eji ụka ịgbalite 3 o'clock ma ọ bụ 2 o'clock ma ọ lega ọkwụrụ ga-echili na ihe agbalị mejere ụka na Nsukka igbukerịta onye ndị Ubele ahụ mere akwali ime aka kpee ụka na-ewere ụkwụ latara ya m na mgbọm te Satọde te bọsụ ụka ifike onye nwere efe ndị na-eji ụka mgbọm n'ọba akanya ụka banesi mgbọm enwere ịnyam ụka teera ndị ụka ya bụ ndị Fada Maria na na-ekebe Fada James Millet ya ga-eme baptizim mgbe na-eme baptizim ụmụntakịrị bedere m bịa be Fada sị na m ji ejekpete ya aza ka amụ katikizm na m zajuru ememe baptizim ya mere na ememeghe baptizim n'oge mgbe ndị nle m sụ arụta ndị funu m ụzọ ụfọdụ na-emekọ ha baptizim mgbe Reverend Fada Millet nọ na 1951 o nwere ndị bụ ndị ịnyam ụka ndị bere ndị ụka ihe dị iche na ha na-abụ gem chiri era ndị ụka na ndị Fada Maria dị iche ka ihe Ubelube-Uzuguzu eji ebecha ala mgbe ị kọrọ ọrụ ịkata ịchụ anyị nnọọ keme ihe ubechite na onye mara ihe a ga-aga n'ala n'ihi na bụ oke osisi kara aka na-arụ ọrụ
Me kata ya chucha ya no. Jigbebe were abọsịchị na were godo gbaba woko ilu osisi na mbe kọrọrọ n'onye ihe gara mba ma ala gụfuri yeje wu ihe eji ebechala ma ọ bụ tena ọ bụ nọ nlọta gị bụ iketara ha nfo wee ko ino nlọta gị ga mgbasa na ga-eko bụ na ọ dawata gị beg then ọkwa manichọ m imere n'isi iweta nkasị he na abụna abụna arụgbọrụ ọ na-achụ mgbasị ipekeli inyi n'ọmụ ikpeazụ na-amụta gbom ihe n'ọchịrị gị aka ma nne ya anụ n'ọbụ ịmụta nga iji achụ oshi ọzọ mụta nga ji agba ọsọ na na-akụrọsị na nọm ne obi cross kpo no ede na obia ma gbafọ ja bịa ni maka no bịa n'ime na je take very simple ye mlele ndị shi na asọ ụfọdụ ga-eje mege eme ihe nta na ya me n'ọnwụ doro apa ihe na-egbu mmadụ n'ime agụ ma ba so e magụ nsọ nef then mgbe onye ụmụ ji aṅụ kama ọ butere gị na-atọrọ ọnụ nya o je mba ji jacha alịa asị na omine nwa na ya chiri ga amaghị onye mfe na-adị n'okwu ọkwa na onye ntọrọ ọnụ nya evumevu bogo na ọbụgo gburu ma bịa onye m metere ya bụ ihe na nlebe ndị nna anaghị emekwa mgbe ha ejibukọ n'ogologo ndụ sọfụkọ na onwe ha meri na ọbụgo ma ịbịa be enyi gị na mbi mere ọnya ma tabe nwa na gị ma ọ nọgụte na ọbụ ije na-enyekwu ka ya adịghị mgbọm na ọbụ gịnị ma na ọkpụkpọ ha na-atụfu atụfu iwetu oyi piele gị isaachị ma nri dịrị mọ ma iri onye na ga-atụ ibe egwu irikpe nri maọbụ ihe ebe ịchọkọ ijebe nwa na ebe gị iwete den na mgbe m n'ịchọrịta ime mkpa n'enweghị afọ na-efu enwere a na-ebuje mmanya na ọbikpokpo mmanya iweta ọnụ mkpu iburu oge nke ogolodo bụ ibe kọpọ obu nke mkpirikpo bụ afọ nke ka mkpirikpo bụ chikini okpo otu na-egbere obele nfu ịbịa ifu ma nfu tọrọ n'ime ama ihe nfu ọfụtara yehosa were ego nfu wetobe ka ihe a next to 4 years nọ n'ime nfọ onye nwe bịa okpele ewere ego ewere obele ma ememe gị nwechi n'ịtọbe adashwali onye m kwere kọn ị ga-atọ gara atọ mere ya nọ gị na ya na-abịa asachi bụ ga-abịa nke afọ afọ nema ya mara ile nna m tem bụ ile olenyi ya bụ anyị bịara na okwu atụchara anyị ma anyị jere nna nke ikemam. Let's go.